nche abalị enwe onye ha ka ha bịara ya nche ha wee bata n'ebe a eche nche chi ejikwana ọfụma nkịta wee fọnye na-agafe na wee bido wee gbọba wo atụrụ wee kpọọ nkịta sị gị bịagodo ebe a otu aka isi oche nche na chi eji ha na ebido ịgbọ n'onwe a na-agafe na m enegodo anya ọfụma ka mmalụ onye ọ bụ na-ene otu ụmụ atụrụ si ene ka mmalụ onye ọ bụ mmalụ ma mmụọ ma mmadụ mmalụ ma ịgba ọgụlụ ụja na ịma na nche anya adabalụ mụ na gị a na-ekwu nke a n'ezie oke na nkakwụ ka na-ese nke ha gị na-ezela ha na-abụ nkakwụ na-agala onwe ya na-achọ ihe nwa ogbenye ibie ihe wepụta wezite oke wee dapụ na amụ wee mụbaa mụgide adapụ na na-amụ nkakwụ sị oke nne m na oke nna m ka ihe na-amụrụ m amụ tata oke wee sị nkakwụ na ihe na-atọ m amụ bụ n'otu isi esi ụtụtụ na-esi mgbachi na-esi efie na-esi abalị na-esi ma ndị eri nkakwụ wee sị oke na nsogbu adịrị ya na ọnụtara chi na ije ụwa akọmọnụ ụwa ya jụọ chi ma jụ ma ngụwa nwoke gị matakwa na ọ bụrụ na ije ebe nje n'elu ụwa anata n'ihi esilili isi oke mechie ọnụ ọnya ka njija wee na-apụta na mgbede abịa nje nkechara ihe ụmụ anụmanụ a na-ekwu maka na ị ga-ama ife a na-ekwu wee mara ife a na-ekwu n'inu ọ bụ na ị mara onye na-amahụ nne ya dapụ ya nzu ahịa ebe anyị nwere nnukwu mmadụ na ọ bụrụgodu na anụ atọ ha ụtọ na-atọkarị akpụji ọ bụrụgodu na mmụọ ndị ọzọ na-ama ha agba egwu ha agbakarị ịzaga chọọ igba egwu na-abịa sọ ya n'ama gbaa egwu sọ ya na onye bi n'ụlọ okwute onye ji ụlọ eji ugegbe wee lụọ data okwute ịzaga na onwe eko n'elu onye mmalụ ka obi ha o wee zaba ewudo ọ bụrụ obi ndị gelegele ka nke oke ị na-aza ewudo ọ ngụ abụ ife otu ịgba agba gbuo egbuo ị na-aza ewudo sị ndị ewudo go bịa ka ime onye mara ka ngodo ara ọ zaba ewudo na onye ụkwụ na-egbu na-eji n'oge apụ nkiri onye ụkwụ na-egbu awọ sị na onye ụkwụ na-egbu na-eji n'oge apụ nkiri ịma na awọ na ụkwụ adịrị ya ụkwụ ịnụ ya mgbagosi agbago aka ịzaga wee pụta bụ inu si na ebe agbọghọ mmụọ gbachara egwu daada ịzaga jebe na igba egwu ọchịla ute ebe agbọghọ mmụọ jechara egwu daada ịzaga jebe na igba egwu ọchịla ute mmụọmachi enwe na nne mụọ enwe n'enu enwe ada anọkọta n'enu daada enwe si n'enu daada ma na onwe ihe mee ya ada mụmachi enwe n'enu na nne mụrụ enwe n'enu mana onwe ka agbọghọ mmụọ dị mgba nwekwa ha apịtị dimgba bụ onye eji mgba mara azụ dị elu ya anyị aha agbọghọ mmụọ ji gbacha egwu daada ịzaga jebe na ya igba egwu ọkama na obodo ute gbasara ịzaga bụ na ịzaga sị na onye na-anwụghị obe ọkụ onye na-anwụghị obe ọkpa na onwe onye enweghị obe ọkpa akwala aka hapụ ịda obe ọkpa nke a na-aza narị onye na-eme na mmadụ akwụdo ife ụmụaka na-ada ada obere ụmụaka da ahụ na abụmahụ ịtọkwa ya ka ọ da ifo ị na-anya n'obe okwe na-achịkọ achịkọ ọ na-achịkọ mana ị na-etowanyezi nwa si keke ọ sị ka abụọ ụgbụ na ọ bụọ ụbụta na nwenye na-emeli ebele nwa si keke azụ eke osisi bụ ụgbụ ọ bụ mana ya dị obele wee sị na ọsị na ọbụ ka a chọrọ ka abụọ ndị Igbo wee sị na nwa asị keke azụ eke ọsị ka abụọ ha ụgbụ na ọ bụọ pụta ha na nwenye na-emeli ebele sị mme bụ na ndị Igbo si na ọgwụ a na-agwọla ịzaga na-akacha ya niile bụ anya na anyị ọgwụ niile a agwọla ịzaga mgbe igwọla ka esi agba egwu mgbe igwọla ka esi ana ọgwụ niile kpọchasị nchịkọta ọgwụ niile agwọla ịzaga ma ọ jebe igba egwu niile onwe anya na anyị bụ gị na-ene anya ọfụma ga-esi n'aka ịzaga wee pụta bụ inu si na ikuku bụ ịzaga ọgbọ ikuku bụ ịzaga ọgbọ naanị ikuku ịzaga na onwe ya sịrị na o nwere ihe ya ga-ekwu sọm ya gbachara egwu ọ bụrụ na ikuku ekuro o nwere ihe na-atụ ịzaga egwu ka ikuku bụ ịzaga ọgbọ mkpi bụ mpi wepụta ụwa
na afọ ọnụ bịara abịa amụ ha na mkpi onwego nwa obele mpi n'isi tupu ọ pụọ afọ ọnụ olu ahụ na bụ wee bido ịpụ afọ ọnụ mma kasị na ọ ya dị atọlị wee weje na ọ da agba ọsọ eziokwu